Yeah. Now I want to call my name so that you know where it is coming from. Hello? Hello, Aku. Na one day, internet ngwụ na ya so mama pute na Saba Cafe no na isi here. Na ahụla m the payment slip na nwanyị akwụla no $45,000 gị sị nwe ihe ọ kwụrụ. Na gịnị mere? Nna nwanne ọwụ elekwatụ mmadụ ga-esi kwa m ụgwọ ya my money nna gị si na enwe ihe ọ kwụrụ akụ. Ọ gwara ndị ọcha ka anyị kwesịrị na-eri mugu irigezi nwa Afrịka ibe gị $45,000 ka m ga-ahịa aha gị ihe niile nọ dị a ọgụ nwa afro the money na Malaysia dị a. Nna biko akụ mgbe enyi dị ikpe ahụ ụdịrị ihe ahụ ka m kwa gị kewe eziokwu because na people dọrọ m aka na ntị sị m na akụ ji eri ego ndị mmadụ na nwa ọsị ego gị bara n'aka akụ na dịtin na ofu ole anụ ugbu a ahụala m ya na because nna ga jikwa ndị mmadụ mụ akwụkwọ ya na-eri ego ya o because ị ga-anọkwa anyị ị ga-anọ ngwa ugbu a na nwa gị na mmadụ anwụrụ na ezinụlọ unu ya ọtara ya wụ na elipụ otu aka na-esi eligharị ya wụrụ ego ma ka ị ga-eji eli onye niile den ego ilichazi ebulatazi ego because ụdịrị ije m ga-agara gị enwebụ onye m garala ya mbụ mụ akwụkwọ ya ga-eri mugo ihe kwesịrị na-eri ndị ọcha na akụ na ị ga-enye m sọmtị ị na-enye m sọmtị ka ị ga-enye m ego m arụga arịrịọ ọ na-arụga ịnwere otu ọ na-adị nye awụ ya ekwesịrị m ịgba ezigbo mashin nna nwa natala m ahụhụ na Naịjirịa anyị nọ na mle gị gịnị aka nọmba ị na-ajụ m aka nọmba were aka nọmba biko nna ya enyere gị ti tomorrow biko because achọrọ m ịkwụsị ọrụ a ka m nwee ike mrezie capital ka m nwee ike bido something else ịghọtara ọwụ ụta ka m si na m chọrọ ibido ịkwụsị ọrụ a but mọla m chọrọ ịkwụsị nnọọ mgbadakwọ m ụgwọ gị wee rie na nwanyị ị na-alọtada ụlọ maka na ihe iriere ego anyị niile na mmakwanye iwu onye ka iwu iwe akụ otele ara ihe pụrụ ime ihe ikpo na-ekwu ya maka na Malaysia na ị ga-eri ego mkpọrọ ike n'ọwụ wayo ka egbe nwanne na m chọrọ igwu wayo egbuo mụ oke ngwara aga m agara gị ije mba hapụga ebe ichefu na ndị ekere eriwu ndị ọcha bịara n'ala Naịjirịa ala Afrịka rie anyị mugu rie nna na anyị mugu anyị asịrị ka anyị ritezie ha ihe m na-ana ndị ọcha gị na-ana m aka ka ịhụrụ gị mmecha gị ihe oke enwe onye ga-etiri m ego na Naịjirịa $45,000 ga-apụta nụ percentage na nga nara onye ahụ ara agba gị dị a m na gị na 100,000 ngwa gị na ọ agụrụ gị m check and something mba just don't worry aba contact nwaanyị a m ga-agwa ya ka ọ present kwara gị any money dị again then m ga-amazi m ga-eme from there then ị ga-eme ochi gee ntị na nwazi ihe emega na ezinụlọ unu ị ga na-anụ onye anwụọla onye nke anwụọla anyị amazi onye ga-eri ego a nsogbu adịghị